Igbo youth kwen. Igbo youth kwezuo no. Some of you are becoming the most confused youth in the whole world. Another of our Igbo brother yesterday becomes the richest man in Africa after Komucha Bible Yoko. Frustration they creep into the mind of our youth, and they are calling it going back to the root. So many of you are just going back into confusion. Only video I watched yesterday, even I posted the video on my page now, of our brother Molo Bible Yoko. According to him, he's going back to the root. When we fetch water, confusion can come in different direction, in different method on our water hole. Each only go back to the root. Nobody's stopping you. But burning the Bible, can you mean? What does it mean? Or the Bible many wetro since? Cause the Bible many patabego since? Cause that Bible in amoku or yawa meloje bolo na I am na Nigeria. Or the Bible melaji when for security. A water home. All this una drama name keeper and social media. Almost young water. Nke degree frustrated ona. Oje more Bible oko. Sine go back to the root. Since nuje going back to this root now. Onwebele ofu ihe mma ọbịa akụ megolachi since njibe go back to that root onwebe. So just now swim into confusion. Our ancestors keji technology wee malụ. Unu wabu ndị go back to the root since when you go back to the root onwebe anything the put technology something produce go since so it na akoyalo online na agbayalo onwe mgba na online. Ọ bụ ihe na alụ. Ajụjụ ka challenge you today. So many of you ndị go back to this root bụ ndị ban Christianity because of frustration. Unu join Christianity na-ebuli kepụta. Since nja afụ ndị na-eme going back to this root afụbe m Obi Kubana n'imefa. Afụbe m Atọ Eze Nukwo n'imefa. Afụbe m onye bụ a big man, a rich man ụka ji ego na-esu na-eme this going back to this root ahụ na-ekwu okwu ya. Afụbe m. So ndị go frustrated in life. So ndị che na Christianity bụ ebe a na-eke ego. So ndị che na Christianity bụ ebe ọ bụ na ịbata ozugbo ibulike pụta. So many of you join the church because of miracle. So many of you join the church because of ego. Mugazi adị ụna afọ ọzọ dị ego. Ọ na-cheteze back tibezie mkpu going back to the root. Ebelum na emelum. Unu na-ajọs na form a group ga cause religious one and Igbo, nothing more. Unu na-eme go back to this root. Onwe ofu enyi unu full produce go anything since so many of you amodi ebe omenala Igbo. And unu na-eti I'm going back to the root. Ajụjụ nchọleju unu today na bụ unu wabụ ndị na-asị na church destroy the mindset of ndị Igbo. Unu wabụ ndị si na church destroy ojim na ndị Igbo enwe ozi common sense. Ajụjụ nchọleju unu today biko ajụjụ ka nji maka wee bịa nke bụ ajụjụ. Ọ bụ na inwe dị ansị nye m. Inwe okwu dị ansị mechie ọnụ gị. Abịa na Igbo today, m ga-asị gị na 80% of ndị Igbo bụ Christians. 20% bụ ndị omenala. Ajụjụ nchọrọ ịjụzi wee bụrụ 20% a bụ ndị omenala ebe unu si na chọọchị cripple the mindset of ndị Igbo. Unu si na chọọchị destroy our common sense. My question na wee bụrụ the 20% of ndị Igbo bụ ndị omenala kedizi female na female ezi kene produce anything. Kedizi female na fe jozobolo omenala fa when I produce anything technology. Kedizi female their own brain ji kwudikwo damage also. Ọ bụ na inwe answer igwa m anwakwana nwa sim na government. Cause sim na government that means na Igbo onye lili. Gwa m ihe melo ji bụ na those people ọ bụ ndị omenala Igbo na Igbo anya. Enwebe ike we produce something dị meaningful. Enwebe ike we produce ọ bụgodu phone a na-use ma ọ bụrụgodu aeroplane ma ọ bụrụgodu something bụ ihe technology.